becha apa befu ilu befu anya befu onu ya da sambara la hire ba hishi ambara la makana nwanya asi no ya nwem ndụ m nwekwa ndụ nke gị nwekwa ndụ mmadụ niile na-arụ ebe a ise ife ma nkwa obi a nga abụla ịchọtara m nwa okorobịa ndị mụ na nga edela mma ịbịa sị m papa gị bụ old school ahụrụ m mba ihe a wee isi lọkidobe ị ga-akwụ m ụgwọ isi onye ka ntị gị na Timorila entertainment adepa me and the place soccer na gbakwa egede nwanne anywhere you dey anything you do ina manu na-emebi iwu obodo ya obodo ka na-enyere aka ka obodo nke na-enyere anyị aka na-emepe ọnụ rie rice anụ rie pepe soup anụ ọkụkọ ọ bụrụ bebi mkpọta meba gịnị nke bebi ekele dịrị Chineke ekele dịrị ekwensu ọgwụ abụọ dị oh you okay mma abụ nsọ